Ndị ezinụlọ Egbuonu nke ụmụnta Royal Dynasty Enugu Aguleri na kansụl ime obodo Anambra East akpọkugo gọọmenti Anambra steeti ka ọ gbatara ha ọsọ enyemaka iji wee fụ na ha nwetara ikpe nkwụmọtọ banyere ụlọ ha abụọ akụtụsịrị ma mụnye ọkụ site n'aka otu nwa amadi aha ya bụ Maazị Ejike Lawrence, onye ihe eji mara ya bụ Isieke, gbasatara esemokwu dị n'etiti ya na ofu onye ezinụlọ ha Maazị Ignatius Egbuonu Aneke ụbọchị Wednesday. Emmanuel Okonkwo gara ebe ha wee wetara anyị akụkọ a ka o si wee gaa n'uju. Ndị ọrụ ABS bịara na ya bụ ebe a chọpụtara na ụlọ abụọ ahụ bụ nke ndị ezinụlọ Egbuonu nwe bụ nke emebigoro ma bụkwara nke ọkụ gbapịagoro. Ka ọ na-akọwa etu ya bụ ihe si mee, otu onye n'ime ezinụlọ Egbuonu, Maazị Edoziụnọ, gwara ndị ABS na n'ụbọchị Wednesday ka ha nwetara ozi na Maazị Ignatius gburu Maazị Ejike Lawrence, onye nke si Ụmụezunu n'Enugu Aguleri mma. Emesịa onye nke ahụ egburu mma wee kpọrọ ndị mmadụ ndị jicha ngwa agha dị iche iche bata na ya bụ ụlọ wee bido na-emebisi ihe, mana ndị nche kwụsịrị ha oge ahụ. Ha wee pụọ nachighetezie n'ime ime abalị ebe ha bịaziri wee gbapịa ụlọ ahụ nakwa ngwongwo dị n'ime ya ọkụ. Dịka ọ na-akọwa, Maazị Egbuonu kwuru na ya bụ ụlọ bụ nke ha natara n'aka nna nna ha, wee kwuo na ọtụtụ ihe dị mkpa dịka ụgbọala ọgbatumtum nakwa asambo dị iche iche nakwa igwe eji enye ọkụ, ego nakwa ihe ndị ọzọ bụ ihe lara n'iyi na ọkụ ọgbụgba ahụ. Ọ na-arịọ gọọmenti ka ha leba anya na ya bụ ihe mberede. N'okwu nke ya, onye President General nke Enugu Aguleri Chief Victor Emeka nakwa onye isi oche ụmụnta Royal Dynasty Maazị Nwalieji Udeanyịnya nakwa onye isi ndị ntorobịa n'Enugu Aguleri Maazị Emeka Obiora katọrọ ya bụ akparamagwa ma kọwakwa na ọ dịghị mma. Onye isi ndị nche na ya bụ ebe kọrọ etu ha si gbalịa ka ha kwụsị ndị ahụ mana enweghị ike ịbịazi na mmezu, ma kwuo na ha ga-agbarịrị mbọ ịhụ na ejidere ndị a. Mbọ niile ABS gbara inweta ụsa site n'aka mmadụ abụọ na-ese okwu bụ nke amịtaghị ezigbo mkpụrụ.